Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Kedu ihe unu na-akpọ unele? Na-enye anya ọfụma. Unele ojii ka ndị be anyị na-akpọ ya. Amara m ihe ndị be unu na-akpọ ya. Ụfọdụ na-akpọ ya unele nwa akakpọ. Na-enye anya ọfụma. Ihe a bụrụ ọkwụnụ banana. Okay? Ọ bụrụ ọkwụnụ banana ndị Yoruba, na nke ndị Yoruba ebe a. Nke a na-enwe shuga. Ọ bụrụ ọkwụnụ plantain, na plantain ebe a. Ifuru ya. Ihe eji were egosi gị ihe ka ị marụ ndị iche dị ha niile. Jee wetara bụ unele ojii a na. Jee zụọ ọrụ ya na be gị. Unele ojii amara ezigbote mma. Ọ bụgo ihe ndị nna anyị ha riri oge gboo. Mana anyị nwa na-eneghara ya anya. Mana ị mara na ihe have a lot of medicinal value in human health. Ọ sọrọ onye ọbụla, nwatakịrị na-eri ya, okenye na-eri ya. Kedu ọrụ ọ na-arụgasị? Jee wetara m akwụkwọ. Jee wetara m mkpịsị edemede. Na-akọwa, ị na-edetu. Nke mbụ, onye ọbụla na-aya diabetes na je ọrụ bụ unele ojii a. Nke ịbụa, blood sugar. Onye ọbụla nwe shuga n'ọbara ya, jee chọkwara m unele ojii a. Nke ịtọ, ịba ọcha n'anya. I think ihe a na-akpọ ịba ọcha n'anya bụ yellow fever, abi ịba ọcha n'anya. Onye ọbụla na-aya ịba ọcha n'anya. Nke ịnọ, ọ na-enyere aka n'ihe gbasara heart and kidney. This is a small but mighty. Nke dị ka ibe ya, ọ na-enyere aka onye nwe bakrusoro. Ọ na-build body immunity, immune system. Nwa obere ihe ifuru na. Ọ na-enyere aka reset ya body. Ọ dị oke. Kedu ihe kpatara ụmụ agadi nwanyị ji were egowe ihe maọbụ ụmụ agadi nwoke na ọ bụ na eje afịa? Anyway, ndị Igbo anyị amakebeghị uru unele ojii bara. Ịbịa na ana Yoruba, ihe garala ọnụ ọfụma. Because a lot of them ma dey benefit. Then, ịbịa ihe gbasatara ndị dibịa na-eyuzu ya, ya bụ babalawo n'obodo a. Ọ bụ na a na-atụ alụ on your body. Achọrọ m ịtara gị mmọnwụ. Ọ bụ na ịbịa na Yoruba, iwetara m nke chara acha, unele ojii chara acha, wetana na ose ọjị. Ọ bụ na ọ dị ekwe gị, weta ihe dị ka ose ọjị 16, mkpụrụ 16. Then, pikọrọ nya na nke chara acha. Epikọrọ nya, ya bụ ị ga-ezifu mgbụgbọ ya, pikọrọ nya, wee ya intention, taa ya nwụọ. Then, kedu ka ị ga-esi wee prepare unele ojii a? Ọ dị several ways. Iweta ya ụdị ọ dị na nke achabeghị acha. Igote nke achabeghị acha, izicha ya, a na-ezicha ya. Ikwe ka obere mgbụgbọ ya dị n'ime ya. Isie ya, eji were asụkọrọ nri, iwe sụka akpụ, erie. Maọbụ ị nwere ike izicha ya ụdị, then sie ya ụdị, weta nchụanwụ, ịmago tinye ya ihe iwichi itinye ya. Then, wute azụ ọkpọ maọbụ crayfish, ị ga na-eri ya ụdị. Okay? So mma akwụsị ebe a. Ọ bụ na ịma ihe ọzọ, dere nye n'ozi edemede. Okay? Achọrọ ka vidiyo taa aka. Ụmụnne m ndị Igbo, ọ nụrụ ka ibe ya.
ka emesịa.